I think na m ajụbugo ajụjụ, mana story anyị kọrọ na mekwere na m ga-ajụ ya ọzọ. Ọ bụrụ na nwoke gị na ya na-abọ bi butere ọya obili na aja ọcha, wee jee gote ọgwụ na-aṅụ, ọ gwarọ gị, o wee bulu dị ọya wee bunye gị, i wee sikwe na dị ọya bunye ụmụ gị na-abọ, maka na ịmụ ọrụ sikwe bukwelu dị ọya tụba gị ime sef, I wee mesịa wee malụ, wee bebe akwa, besie, wee sị ya na ị chọrọzi, na ị chọrọ ịhapụ this marriage. O wee yọba gị, sị gị biko, na reason ya bụ na ya ebunyegokwenu gị this ọya, na ọ bụrụ na i buru ya pụọ kịta, kedu onye ọzọ ọ ka ije bunye ndị ọzọ that you have na ebunyego gị ọya, na ọ kazi mma na gị na ya na-abụ nọ ya ga na ebe ibutego ụdị ọya, maka na ị pụọ na ọ ga-afịa gị arụ ịfụkwa another relationship gị. Biko ka ị nọrọ, ọ bụrụ gị ga-anọ like ebe o bunyego ogidi ọya, ibugolu dị ọya, ụmụ gị na-abụ bukwelie nke ibu n'afọ, ịmarọ ma ọ dị safe yet until amụọ ya. O wee na-ayọ gị nọzalụ ebe ya bunyego ogidi ọya, ka unu nọzalụ together, maka na enwerozi choice. Ị ya ekwe? Like ị ga-ekwe nọrọ ọkwa ịfụ ọsọkwa ya gị pịa m isi n'aja, ọsọkwa ya gị bụrụ the only man on earth nya, the only man on earth, I will never, I will not, I can't try that. Nwere ife jikọọ mụ na gị na-abụ, I will choose mụ na nwoke anọghịzi forever than ịnọ with you. Maka gịnị ka m ga-eji wee nọ with you? Eh? Kedu ife m na-akọwalụ ụwa? Kedu ife m na-achọ ịkọwalụ gị? Maka na ife ime dị oke, eh? Mistake gbuo gị ebe afọ. It's not like you don't know. I butere ọya 6 years ago, gba nkịtị wee kebie ekesie nye. In fact, ịfụ gị anya bụ mụnwa igbu ọchụ one day. Ọkwa nnọrọ na-afụ gị anya, enwere m ike inye gị ọgwụ oke one day. Ọ maka ihe a na-ezuzu na Naija, bịa n'obodo oyibo ka ị bịa bunye mmadụ ọya obili na aja ọcha, ma ọ sef ka ịlalụ with mmadụ, jide okpu na be enyi without ịgwa onye afọ na ị nwekwara ọya obili na aja ọcha, ewelu nga tụjie ego ukwu. Anyị ma that na Naija bụ lawless, like efe nwere iwu nke fa nwere enwe fada edobe. Ọ bụrụ kịta na-etili iwu etu esi ti n'obodo, na ọ bụrụ na ibulu ọya obili na aja ọcha, na ị ga-agwa your partner before i wee bịa ka mee ihe ọbụla ị mere ị ga-eme. Ee, na ọ bụrụ na ị merie, na a ga-atụ gị nga like 20, 15 years. Iman try ya, iman try ya. Like n'obodo, ọ bụrụ na ime enyi onye afọ gbaghalụ gị, ma na o si n'obi he just want to forgive you, ma akpọ na-aga eke, because na ọdụ n'iwu ịghọtago. So unu na-ezuzu ihe a na-ezuzu, kpọlụ na ọgwụ nụ nwa ejere ndụ mmadụ egwu egwu na ka this man si just nnọọ jideta ụmụaka ya na-atọ, eme mistake si nọ ịbụọ ụmụaka ya na-atọ na nwunye mebisie fa, si na ya chekwa na ya dụ sorry, gbuo gị ebe afọ a na-akọgheri ndị ala everywhere ka nnukwa. I will not stay. Nwesị program ndị ọya obili na-aja ọcha na-aga ọkwa, ịghọtago? Jebe ebe afọ ilu, ị ga-afụ onye ọzọ bụkwa the same thing. O nwere ife ọzọ ị ka ga-ebute? Ibutego n'ọya obili na-aja ọcha, o nwere ife ọzọ? E nwere ife ọzọ? Pick one from there instead of me staying with you. Ị ma na nnọlụ with you, you won't even understand the gravity of ife ime ka ị ga-esi ghọta. Ị ga-eche na ọ dị oke ọkwa, ịghọtago? Ka ekwe n'ife m ga-agwa ụmụaka ma fato, maka na ụmụaka ga-aṅụgide ọgwụ for the rest of their life. Ụmụaka ka nọ how many years? 4 years, 6 years, mụ na gị na fa anọlụ. Maka na gịnị mere ka m wee fulfill what? Maka ibongi ibongi afọ gbaa ọkụ ya gbaa pieces. You love m o, you cared not about me. If you cared about me, ị ga-agwa m. So kedu ife ga-emegide m n'ụwa a ka m nọrọ with you? I will not do that. Kedu ife ị ga-etichi ụmụaka fatote, fa pụọ ụzọ, onye ọbụla fa fụrụ fa bunye ya ọya kpọtụ ya ka fa nụba imere alụ ya sọsọ na ikwulie n'ọnụ gị alone, Ga-eme sef enwere m ike ma mekwene ma ka ịfụ ụmụaka ahụ anya again. Andakwa ife ife afọ ibe ee, ụmụaka a ga-anụ ya, m ga-agwa fa to condemn it. Nwaanyị mmadụ ka ijidete destroy ya anya na ụmụ ya, wee na-asị ee na ọdịgo stuck with you, which means you did it on purpose. You did it purposely. Ụchụ ka nnukwa. I will not ya ife sọlọ unu ma ebe. I will not stay with that guy. I don't care how you feel about it. This is me. Sọkwa gị bụ the last man on earth, I will not. With ụmụ m, Chukwu ama nkwe m ga-anwụ out of depression. Kedu anya m ga-eji na-afụ gị ofu mbọsị? Ee, mbọsị enye ngo ya tụma m ga-egbu ọchụ. I will leave, I'm telling you. Isi nwaanyị afọ nọlụ sef dị danger, maka o nwere ike inye gị nsị one day. O nwere ike inye gị nsị one day, iwowogide ya one day, utilu gị ọgwụ oke na nnu. Ịmakwa ife ịmara ife ime? You don't know what you did, maka na o kwere gị di. It's not like na ịmara mgbe i butere ọya, you know, ibido gba felele, na-eselie, na-ezelie, na-ezelie, si na iche na ịṅụba ọgwụ na ọma mbutie. You know very well ife imere. Ịmaara you did it nya clean slate, ma na-akụ iri. Mana ọ bụzikwa na ị ga-anọ mee ka anyị malụ na comment section. But for me, no, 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 fa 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 foul. Ike gwụrụ ndị be anyị. Daalụ dọ, ka ọ dị n'ụbọchị ọzọ.